Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound and only for name DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. Egwu, one your boy Benesse. Okay. Some people can enter. Bajezie na baby beer. Baluzie na baby beer. Abosi okite fa palego. Ego mabute. Some people can enter. Bajezie na baby beer. Baluzie na baby beer. Abosi okite fa palego. Ego mabute. Aye yo koko. Ego mabute. Aye yo koko. Ego mabute. Obwego. Ego mabute. Obwego. Okite nyane wu. Ego mabute. Okiga papala. Ego mabute. Obwego. Ego mabute. Obwego. Ego mabute. Okite nyane wu. Ego mabute. Good music is life. Yeah. Some no one walk, but they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Good music is life. But they want chop. They no one hustle, but they want bubble. They want some sharp money, wiki money. Just because say you want hammer, buy and stop some American dollar. That's why you want to commit murder. My brother, remember law of karma. Them said what big man can do, small boy go fit do am. Whatever big woman can do, small girl go fit do am. Unuwechila kapanye nogu, che na mbadaga kubo. Maluni buluchi buzo nenuwa, babu mwegi noso. Akitube go manike, oyimiga nanike. Oji mwayo adalu aru, imwe ndidi mweti fedi mao. Some people can enter. Bajezie na baby beer. Baluzie na baby beer. Abosi okite fa palego. Ego mabuje. Na ụfọdụ ka na-eche. Bajezie na baby beer. Baluzie na baby beer. Abosi okite fa palego. Ego mabuje. Aye yo koko. Ego mabuje. Aye yo koko. Ego mabuje. Ọbụ ego. Ego mabuje. Ọbụ ego. Ego mabuje. Okite nyane ewu. Ego mabuje. Okite agbapala. Ego mabuje. Ọbụ ego. Ego mabuje. Ego na-ada n'elu. Ego mabuje. Okite nyane ewu. Ego mabuje. Nwa m ị ga-egbukọ onwe ya. Ego mabuje. N'enunu ndị Igbo be anyị o. Ndị Igbo be anyị e. Anyị na-achụ nnekwu ego. Anyị na-agba nnekwu mbọ. Ife ji malụ ndị Igbo na-agba ogbo. Igbo dị hard working. Bọyị anyị gbalị gbogbo. Anyị adabazi bọyị. Nka na ụzụ anyị kpụrụ gbogbo. Anyị adabụzi nka na ụzụ. Azụmahịa eji wee malụ ndị Igbo. Mmadụ na-eka n'azụ o. Akwụkwọ anyị na-agụ na gbogbo. Anyị ada-ejezi akwụkwọ. Amamihe Chukwu nyelu ndị Igbo ka anyị ji emezi mpụ o. Asị na mgbada ga-akwụ ụgwọ. Na mgbada ga-akwụ ụgwọ. Ọlụ ugbo anyị na-alụ n'obodo anyị. Mmadụ na-eka na-alụ o. Ọlụ aka anyị na-alụ n'obodo anyị. Mmadụ na-eka na-alụ e. Anyị na-agbozi oke ite. Ndị Igbo na-agbozi oke ite. Ụfọdụ dibịa emeka alụ. Ụfọdụ dibịa emego mpụ. Ịma na mekaniki ekwero ka amalụ ndị bụ ndị ala o tupu agbabali
okolobịa enwekwela ife ị na-alụwo ukwu agwọbala ego ka ite nwa agbọghọbịa enwekwela ife ị na-alụwo ife bụ ọgwụ ego kedu ife bụ ọgwụ ego ifugo onye na-agba mbọ ya bụ onye ka Chukwu na-agọzi alụọ na ngwerie na ndo ọsọfịa ga-atọ ọka ilue n'obodo oyibo ndị be anyị juru eju ndị be anyị bala ụba o na prison yard ụfọdụ ndị nwụrụ anwụ ụfọdụ ka aka ga-egbu egbu o wee jụba kedu ife butele ife ma ọ bụrụ na oke ọchịchọ o wee bụrụ na anya ukwu ebe anyị na-achụ ego Good music is life. Some people can eche majezie na be dibia maluzie na be dibia agbosi oke ite fa pala ego ayiye okoko ayiye okoko ọgwụ ego oke ite nya na-ewu oke ị ga-agbakwala ọgwụ ego na-ada n'elu oke ite nya na-ewu nwa m ị ga-egbukwa ọnwa ego mmadụ ụfọdụ ndị be anyị na-azụ afọ iwu o baje na be dibia chilafa wana ọkabọbala tule osi onye bụ onye agaba o n'ụzọ gara aga o osi onye bụ onye agaba o oke ite nọ n'ọlụ obulafịa pụọ n'ụzọ aka gbala onye ọbụ si ebe ahụ jebe nga o si ebe ahụ nabida ụfọdụ ndị be anyị na-azụ afọ ike o balue na be pastọ sụba brakatapra suba brakatapra suba sheri mama uri mama subenje Michael subenje Gabriel sonya bụ ya agaba o n'ụzọ gara aga sonya bụ ya agaba o na ndị nsọ nọ n'ọlụ onye bụ pụọ n'ụzọ aka gbala onye ọbụ usi ebe ahụ jebe nga o usi ebe ahụ nabida enu ndị oji egbe eje ori baje na be dibia chilava wana ọkabọbala tule gwọba liva ọgwụ sube livat gwọba liva ọdeshi ọsiva na oke ite nọ n'ọlụ ọkanyefe ọgwụ na ruo ejechila ụfọdụ ke n'ukwu hapụla egbe pụọ n'ilo ofu ọnụ egbe onye afọ anwụrụ nwambulet onye afọ etido wee bụrụ ka o si jee some people can eche bajezie na be dibia baluzie na be dibia agbosi oke ite fa pala ego ayiye okoko ọgwụ ego oke ite nya na-ewu oke ị ga-agbakwala ọgwụ ego oke ite nya na-ewu oke ị ga-agbakwala ego mmabụ ụmụ agbọbịa n'ime ụlọ na-aba anyị o mmadụ ejerozi akwụkwọ ba na-agbachawo si n'ọbụ runs girls fọda si n'ọbụ hookup ewe wele ife na-elekwa ọgwụ ifugo oke nnu si adịghị ọ bụrụ ka nwa si na ụfọdụ ụmụ okolobịa ndị a na-agba oke ite abụzi onye na-agba mbọ ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba abọghị ọ dịka ọ na-egwuri egwu abụzi onye na-amụ ọlụ aka ọ dịka ọ na-akpali amụ abụzi onye na-agba mbọ lejiti ọ dịka ọ na-egwuri egwu
aka m onye agha obodo agba eliego eligogo adenye pọchet DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound of one if an Slash is the Almighty. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. DJ Tujaja on the mix. It's Blow Bass Entertainment, baby. Egwu abịa m ka esi abịa ọkwa tụrụ nso ogidi ana m ọrụ nwana m niile egwu a ka anyị ji ahụ ka obi ọcha na ka anyị ji ahụ nwaanyị obi ọcha anyị sị nwoke na nwa agbali egwu a na egwu a bụ egwu udo egwu a bụ egwu ọganiru maka na iwe na-eme ka eji ekwu ya ọ bụ egwu a ka eji mara m anyị na-ekwusi ije nwayọ nwayọ ịgba ije nsa ije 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 egwu ya gwa ibe njebe ya ọgwụ na ọka alụsị ya gwa ibe njebe ya alụsị na-ekwu okwu iwe ndị obodo eze onwere iwe na-eme chukwu onwere iwe na-eme n'obodo
alụsị na-ekwu okwu ya igilige eze na mmakpali ya alụsị na-ekwu okwu ya bụ ya bụ igwe 7 million alụsị onwelu ugochigbo eze na mmakpali ya ọkwa mmadụ ka eji ije obodo igwe 7 million alụsị onwelu ugo agụ eze ekwensu alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ị mara ebe ọ dị nke gbara ntaja ya ọ bụ udo alụsị nwere ugo alụsị na-enye ndụ na-enye ego ya bụ igwe 7 million alụsị nwere ugo mmadụ ka eji isi eze alụsị na-enye ndụ na-enye ego na ọ na-enyekwu nwa alụsị nwere ugo bịa lụọ eze na mụ kenelie alụsị na-enye ndụ ọ na-enye ndụ na-enye ego gilie eze na mụ hụlịa n'anya mụ alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ị mara ebe ọ dị dogbuo nke gaba nteje ya bụ abụde ka eji ajụ ese ya bụ alụsị eze 7 million alụsị na-ebute ego na nwa ọ na-ebute ego ekwu ego nne m na abụrụ na anya m ejirikwe ọ bụ ị na-alụ ọrụ ahụ anya bụ ọlụ ọ na-agara ọnwụnwa gị ji ebe ntaja gị eji ajụ ese ebe ka alụsị na-ekwu okwu ya nọ alụsị eze 7 million dogbuo ya eze na mụ kenele ọ bụ ị na-azụ ọbịa ndị abụ abịa na tọrọ n'iru gị ji ebe ntaja nwanne m gị ji ajụ ese alụsị eze 7 million gị ji ajụ ese agbazi ego bụ ọ dị n'odogbo ala mmanwụ egwe alụsị na-enye ndụ na-enye ego ya bụ alụsị na-enyekwu nwa ọ bụ ị na-azụ ọbịa ga-eji ajụ ese gị ji aba ntaja iji ajụ ese ebe ka alụsị nọ eze 7 million ya bụ eze ekwensu alụsị welu ugo dogbu eze na mụ ọbụla ya ige eze na mụ kenelie igirige mmadụ ka eji isi eze alụsị welu ugo ọ bụ ịlụrụ nwaanyị na nwunye gị na-achọ nwa gị jeba ntaja ije kwesịrị eze 7 million so dogwu alụsị owelu ugolu ewe alụsị owelu ugolu obi egwu eze na mụ kenelie na nwunye gị ya mụta nwa mụta o nwere iwe na mma eji ekwu okwu ya eze na mụ ọbụla n'anya mụ ọ dị na ntaja bụ kọwa mmadụ ga-eji isi eze arụ okwute wee ọwa mmadụ ga-eji isi eze ihe gwa m onye nọ na-alụsili ekolobịa ya gwa m onye nọ na-alụsili ekolobịa ya bụ high chief Chunoso Samuel Anefuna igwe 7 million 1 na ntaja bụ ọbụla adresị ndị ntaja aka
ji ọkụ na mmiri bịa nwanne m otu ụlọ nsọ na ya eze na mụ keneli igwe sewu ndị na-esodogbu ego aka ji ọkụ na mmiri nne mgbe mgbebali ga-egwuo nwanne m otu ụlọ nsọ gele mmọnwụ eze alụsị ọgbada na-echela alụsị ozi ego dịka mụ dibịa egwu giliga eze na mụ kenele igwe 70 bọs ọsị nwoke n'oke alụsị ya bụ nne nwanyị agbala aka ibie nne nwanyị na mụ gbalịa nne nwanyị agbala aka ibie mmadụ ka eji isi eze alụsị owelu ugo eze na mụ kenele kiliga mmadụ ka eji isi eze onye na-ala mụ kenele wadigo ọkụ na-adị o ijala mmọnwụ ọsị mụ kene nne nwanyị agbala aka ibie nne nwanyị abụọ ka alụsị alụsị welu ugo n'ikolobịa giligo ya eze na mụ kenele alụsị anyị na-ekwu okwu ya alụsị na-enye ndụ na-enye ego na-enyekwu nwa na-enyekwu akụnụba ịchọ ka ịmala ebe ọ dị ole m nke ga-awateje ga-eji ajụ ese maka eze alụsị igwe ese bibos alụsị na-ebute ego ebute nwa eze na mụ kenele alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe nje bịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ọgwa na ọka alụsị alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe nje bịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa chuno nse asamo mokana chief ibairo chu alefuna ya besi nwanne ya bụ sino brother bairo chu ani efuna asa na mukeneli yebu chairman bai chu logistics dogo ya la ikelele wala me bai chu asa na mukeneli Egwu chairman bairo chu transport and export ayekene Nigeria Limited igliwe madu kedi sheza obu wala buchu no so dogu eza alusi male na nwa osinji egwu bia begi amobolo na nyamu yima la agwo de ndo bulego agwo de ndo bulego alusi eze di mosu dogu wala buchu no sonwo wasembelegu na beyi yima la agwo de ndo bulego daka njikwata oya wulo ke wulo dogu oke nwana ntede wala buchu no sonwo nebu egwe ilige egwu ijele alusi mali na nwa ele malusi eze nwani abala kibie na waya na mu kenele alusi gwe sevundi nosu dogu ego ijele alusi na nyandu nenye ego one buta nwa
ya na-agara n'iru chọwadị chụrụ nso na nteje ọ bụ ị na-alụ ọrụ agwọ ya bụ ọrụ a na-agara n'iru egwe chọwadị chụrụ nso na nteje agwụdo ọ bụ na nwunye ga na mụrụ nwa nụọ chọwadị chụrụ nso nụọ na nteje eze alụsị egwu egelebio arụbịaruo n'egbuwe mụ na-egwu iri obodo egwe girigiri ụgbọ mmanwụ ijele egwuo kwejeje obodo egwu arụna mụ jele ntaja mụmana mụ arụsị eze 70 bọs imela ahụ dị ndụ bụla ego mụ n'anya mwo ijele wala mụ chụlọ nse eze na mụ keleli eresi bobongo udu mmanwụ wala mụ chụlọ nso nke ese mụ kana aishif chụkwụrụ nso aisenti ade igwe ego na ntaja bọbụ wala mụ chụlọ nse Yedali mutu no so I sent ade. Igwe go na ntaja bofu. Afa madu ke di jo bode gwe. Alusi egwu legwu male mu. Alebu legwu ajajaja. Alusi ede se budi do su ka alusi o. Gwe. Na waya abara ki bi elo. Alusi ochibuo idelele adekodi biagote bagote ya mu bi alo chweka bolo gore lubo gile gwebia we aro yaluo namu begwa alusi ochimuo alusi agbana beru bialuo na wanya nemele bagoto na mo bi ya okori tole ya samba begwo ya ayoko barakamba kabia na wani wala oloko le luwo idelele madu akadibia wa be kumili nwewe kaza na mona wani aigilige yo madu akadi sheza wale mo tuno se oke wala ntaje oku kina agwo agwole kede mali dibe dile suncha dogu wali wede mamawu di wali wede bulu dika oke waju no se DJ Tujaja hey DJ Tujaja Wemado Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound, the one if an Nenu muona na munegwu ife na luo no duru manyanu ubana gedelu ni na runu onwe chabazi ochanga ochabodo na poponu milu bana jisaru nenu wanu na yakugo jifirunu mayana nugo yemu no chanu makachike kelugo no chanu amaga milia magazine nenu wanu akiki adianaru amage fiata rone nuwanu ijo galanya no dianu ifu goji buleze nununu kajijo keji buleze kuna Nigeria no ugoja la jemwero no chuchunu maka nugo buzo nenu wano gachakenu ajake gonu nugoja la jemwero ajagegonu jijo ke nwonye ala ajagegonu mwode nuwa munu ibe jijage ne ya no begunu ne nuwa nu ajagegonu mwode
ego nụ ajaga ego nụ m oti ije oge nwere ajaga ego nụ DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Muhammadu. DJ Tujaja on the mix. ife njizi na Chijioke ajaga ego nụ na mma ka efi atarụ n'elu ụwa nụ ije ọgaranya na ọdịa n'okwu nụ oge na-ebido egwu n'ụfọdụ na amụmanwụ n'elu ụwa nụ ụfọdụ ije na Chijioke ga-anwụ n'egwu nụ mana egwu ọga njidi ndụ n'elu ụwa nụ egwu ka eji mali Chijioke n'ụwa niile nụ maka gịnị na ife nwere ndị nwe ya n'elu ụwa nụ adazie ezazọ nụ egwu oge eji mali obodo ifugo ji wee bụrụ eze nnụnụ n'elu ụwa nụ ka Chijioke ji wee bụrụ eze egwu na Naịjirịa nụ ugochala je nwere ozi n'ochuchu Chijioke nwe onye ala na-ajaga ego nụ eji m egwu dị olu n'elu ụwa nụ egwu ka jiji Igbo n'elu ụwa mụ nụ egwu magaga ụwa niile nụ egwu meje ego Amerịka wee nata nụ egwu meje ego London nata egwu meje ego akwụkwọ ụwa wee natazi elu maka gịnị ugogbuzo n'elu ụwa nọ ga-ajaga elu ajaga ego nụ mụ Chijioke nwe onye ala na-ajaga ego nụ ama ka mmiri amọgazi n'elu ụwa mụ nụ akịka ya dị narụ ama ka efi atarụnụ ije ọgaranya na ọdịa ife so mụ na so na ajaga ego nụ ojeligwe gwefe ike bichiri ọgba ya dụjenu ezienu Chijioke nwe onye ala na-ajaga ego nụ ajaga ego nụ ugochala je nwere ojuju n'elu ụwa mụnụ ife mmanya bụ egwu n'elu ụwa nụ na nsogbu bụ nke na-achọzi n'elu ụwa mụnụ ranụ m na mmụ egwu nụ ajaga ego nụ ugochala je nwere ojuju ajaga ego nụ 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 ajaga ego ajaga ego nụ ajaga ego nụ Style it, Ponde! Good music is life. It's Global's entertainment, baby. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Muhammadu. DJ Tujaja on the mix. ọ bụ onye ka mụ na ya na-azọzi adịazi ezazonụ mbosi chikeli mmadụ n'elu ụwa nụ na mbosi ya bụ ka oge zili ife ọ ga-abụnụ mbosi chikelu Chijioke go okele ekwunu mbosi okele osili nwa Ọsadebe go okele ekwunu adamụ egwu amụ n'elu ụwa nụ ma adazi egwu azọnụ n'elu ụwa nụ ife nwere ndị nwe ya ife nwere ndị nwe ya n'elu ụwa mụnụ n'ife ugo ji wee bụrụ eze nnụnụ ka Chijioke ji bụrụ eze egwu na Naịjirịa nụ ugochala je nwere ọnọjuju ugo gbuzuo n'elu ụwa nọ gajaga nụ ama ka mmiri amọgazi n'elu ụwa donu akịka ya dị narụ ama ka efi atarụnụ ije ọgaranya na ọdịa ụfọdụ ije na Chijioke ga-anwụnụ egwu emego Chijioke odile ọfụma n'elu ụwa nụ egwu ka m ji wee nụzi nwunye m nụ egwu ka m ji wee mụta Chukwuebuka nwa m egwu ka m ji wee golu jip wee gbaba n'ezie nụ Chijioke m onye ahụ ajaga ego nụ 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 ngochala je nwere ọnụ ojuju
achakego numu onenu ụwa achakego numu onenu ụwa ka njezienu ka nkene n'ezi oyi Chief Dr. Festus Ejiofọnụ akwụ nwanne onowu ndị Igbo na Suleja n'Odogwu Owele n'Igadenu n'enu ugwu oge Owele sedenu ya n'odozi afụanụ Amaka Ejiofọ akwụ nwanne nwanyị ọmanụ Ada nyelugo nwanyị ọma n'Igadenu n'ime ezi ọwa ka akwụ nwanne esejenu akwụ nwanne n'Ejioke nwenye atanya achakegonu akwụ nwanne n'ezi Ejioke n'ọchakegonu achakegonu onenu ọzọ Chikobi Kanu ọzọ na-abụ onye isi egbe onye Ọkịja bilinu ọnụ na-ekwuli Igbo na Abuja n'Odogwu nwanyị Ọkịjanụ nna ochie n'onume ekenenu kenezieli ma odozi akwụnyenu Princess Ochioma biko bilinu Chioma Obika nwanyị ọma na-egadenu di manuo nwanyị ọma na-egadinu achakegonu numu ugojala je nwere n'ojuju achakego numu onye n'ụwa highlifeng.com. DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, one mother. DJ Tujaja on the mix. Eba Udeni Bogidi Asina Mate Gabronye Chong Wane Jetu Bego Makanade Timbu Eti Bezimbu na Kibazwa Eba Mbate Gade Kwore Nuwana Bumbutike Ibate Gade Kwona Bumbutike Wane Jetu Bego Nade Timbuo Nada Bamba Nade Timbuo Mbate Go Wane Kwo Nabumbutike Wane Jetu Boko Wane Jetu Bego Makana Nabumbate Go Mbutike Wane Kwo Mbate Go Wane Kwo Mbate Go Wane Akonibo Ibata ego yone n'ụwa obodo amụlịa Ịkpata ego n'ụwa obodo akwụla ọtọ Ịkpata akụ n'ụwa ndị obodo amụlịa Mbutike nwa na-ekwu onye bụ mkpata ego Mkpata ego nwa na-ekwu onye bụ mbutike Ọ bụrụ onye chọọ n'ụwa o jeburu na ọ bụrụ onye chọọ Ọ bụrụ na ọ bụ ka isi chọọ n'ụwa nwanne na o mesigoli Ịba Ijele dike bụ oji biro n'anya ka mụ na-etiri Igbo Jechube ego n'ụwa nwanne na mkpete Ịchụtasị ego n'ụwa n'obodo ekwete Mgbata ego nwanyị na-ekwu onye bụ mbutike Ijele dike mụ ji biro kwanye ka mụ na-etiri Igbo niile Chụba ego gị n'ụwa nwanne gị etizi na mkpu Etizi na mkpu n'ụwa na ọ na-eti mkpu Jechuba ego nwanne jechuba ego nwanne jechuba ego jechuba okpoko mgbata ego nwa na-egbu mgbata ego nwa na-egbu na-adịghị mkpu na-adịghị mkpu agụ adịghị agụ na-ada na mba mgbata ego nwa na-egbu Igbo na ọ bụrụ ma onye chọọ
egwu egbukwana moi Igbo na mebuli gbawe panienu ka m jezu todogbo alụsi ego ndị Igbo niile Arinze Chukwu na-ekene mere Arinze Nwafọ Arinze Chukwu na mekene ga Arinze Nwafọ na alụkwa akụ gị onye n'ụwa na akụ gị na-ebu ajụ ọkwa ịbaga akụ n'ụwa mazi akụ karịa akụ na-ebu ajụ akụ gị na-ebu ajụ akụ gị na-ebu ajụ akụ gị na-efe ajụ akụ gị na-efe ajụ akụ na-efe ajụ odogwo n'ime ya akụ na-efe ajụ akụ na-ebu ajụ akụ gị na-ebu ajụ odogwo jiri ike ịgba Jekatalo nekana besante nenria Kalasi odogwo nekana magaku nebuajo Arinze Chukwu nekana mega Arinze Nwafọ Onyeze nekana miyoma Arinze Chukwu DJ Tujaja on the nekana mix. mega onyeze nenria Akunebu na mekene ga akunefajo Nwa bọla si n'ụwa jewe gbuo agụ ọtụtụ mmadụ ebolo tinye si n'ọbụ nyanwụla ede ụfọdụ a na-egbu n'ọbụ busu ọfịa emele enu emela na nwanne maka gị na-ebu ajụ galasi n'ekene mega Arinze Chukwu Arinze Nwafọ onye achala isu ala odogbodo maka akụ na-ebu ajụ odogbo galasi n'ebia iyoma Arinze Chukwu akụ gị na-ebu ajụ akụ gị na-ebu ajụ akụ fee ma ajụ akụ fee ma ajụ akụ gị na-ebu ajụ odogbodo maka DJ Tujaja. Nekene mogaku na-ebu ajụ Arinze nekene megalasi n'enu ya afọ nja wit odogwu na-ekobele nwa malakụ na nwa Nweze nekene mogaku na-ebu ajụ nwoke nwere mekereri n'ike n'enu ya CEO Arinze Investment Arizona Investment ọkụ na-enye ife lighting and conduit onye ka nwa ji kalịsị Arinze Chukwu na mekene gị oyi makụ na-ebu ajụ Jekatalo odogwu na-eke sente n'enu ya akọbịa n'ife n'ekene mega afọnja wee taba odogwu Arinze nekene medike n'isobileje Arinze Nwafọ odogwu na-anachala sente Jekatalo akụ gị na-ebu ajụ alụsị udo magana odogwu Chineze afọ nja wee odogwu na-eke oyimiga adị akụ fee ma ajụ akụ fee ma ajụ odogwu do magana akụ gị na-ebu ajụ ịgba Arinze Chukwu na mekene ga-akụ na-ebu ajụ galasi na-ekene n'irezi ọya ka m nwanne malobi nwanne akụ na-ebu ajụ obere nwa gbara akụ na nwa akụ na-ebu ajụ oke nwara mekene gị na Arinze Nwafọ ọsị m keneli ya ezi nwanne mara bụrụ ọyị ya ode n'ụgbọ n'anya ka mụ na kọlụ ala na-azụ ndogwu ala na-azụ nwa Ikechukwu nekene na Ikechukwu Nwafọ Ikechukwu nekene na Ikechukwu Nwafọ ala na-azụ n'ịga dị ala na-azụ nwa
ọmọgọ n'ekene n'igoji mote mọgọ Ikechukwu n'ekene n'igoji mote mọgọ ala n'ekene n'ega ala na-azụ nwa obele nwa bala ala na-azụ nwa ala na-azụ n'eke ala na-azụ nwa ala na-azụ n'ene ala na-azụ nwa Ikechukwu nwa afọ ala na-azụ nwa Chukwu bekele go ke nwa ka njiwe bili akụkụ egaju n'enu ụwa n'ige kwete akụkụ egaju n'enu ụwa n'ike na-ege kwete ike bụ nwa mmasị ọkwa akụbulu ga-ajụ nwesodogbo n'ekene mi akụ na-ebu ajụ ọsị m bụla ekene ka nchọgbu m Igbo niile ọ dị jee Cartel family ọkwa fakamu agaruge n'enu ụwa fakamu na chọrọ Janike n'ekenemi Janike oji kenge oji kenge na mekene gị omoyofo yi oji kenge odogbudo magara n'ogbu n'ike oji kenge na-eme odogbudo magara oji kenge odogbudo magara CGO Jamie Stock oji kenge na-ekenemi Jamike Chibuzo n'ekene mega fonja weta Igwe material Ọka obulu so n'ogbu n'ike onye zenenya Oke nwere mekene gị bụ ọka bụ obulu so DJ Tujaja on the mix. Patient Dog Production. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother. ife na-enye m obi dọbụ na-abụ m nwa awọ emezienụ m ana uche Chukwu ga-eme efelia ndị iro mechara gbasasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo si na ife na-enye m obi ụtọ bụ na-abụ m nwa ọma mma emezienụ m ana uche Chukwu mechara mee ifugo ndị iro mechara tinye isi n'ọfịa ekene dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo Our people mara mma Our people mara mma onye ọbụla goriwe ni Our people mara mma Our people mara mma ụmụnne goriwe ni n'ụzọ adịgo Our people mara mma onye ụjọ atụwela ụjọ Our people mara mma ndọrọ oyibo lụrụ ụlọ Our people mara mma Ashimgeri Our people mara mma
o Olise megbele ihe ndị chụrụ anyị ụra na Chukwu eme n'ihe eme ndị be anyị n'udo na-achịzi udo na ọṅụ abatala ụkalị alaala ihe anya mmiri akwụsịla na ndị iro mechara gbachasị ya ịkwafu ọbara mechara dere ji ịgba ụlọ ọkụ masị virus ahụrụ ihe akụkọ ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo ịma na onye na-amadị mgbe mmiri bidoro mami ya ụlọ ọmadịkwa mgbe o jiri kwụsị ime ya ọkwa onye nwere uche ya ma n'udo kacha mma patient dog enwere m uche n'ịma na ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede ife m na-ekwu okwu ya n'ọbụ n'ụda abịago na-awọ mma be anyị ndị nne na nna na fa nọ n'udo ụmụ ikorobịa fa nọ n'udo ụmụ agbọghọbịa fa nọ n'udo ụmụ akwụkwọ anyị afa na-ejesi akwụkwọ ike na ekwesịghị inyere eme gị n'ụwa ma gị ma ndị otu gị ọkwa nnụ bịara ọjị ntagbu obodo Chukwu kechara achọ mma ụgali esila elu si n'ala ewega mana emecha Chukwu okike were ọnọdụ ihu ọ na-ekiri ekiri ọ dịkwana mma ịtụ mbọ ụmụnne anyị ndị jụrụ ile Krismasị na ha mechara lalụ ndị echichi jere tinye ndị nwaanyị jere lụọ Thanksgiving ibe niile chieftaincy akarịa mmemme a na-eme mmemme gaisi ma tụọ menụ ma tụọ down ndị eriwagwagwu ndị ọgaranya elota party after party a na-eri ego a na-ata ife alụ iyelele udo na ọṅụ na ọkacha mma ife na-enye m otuto na-abụ m nwa awọ emezienu m ana uche Chukwu ga-eme ezolia ndị iro mechara gbachasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo our people mara mma our people mara mma ndị adịgo our people mara mma ntị ọ dịkwa dị our people mara mma udo udo our people mara mma our people mara mma our people mara mma obodo anyị na-atọ ụtọ our people mara mma there is peace our people mara mma DJ Tujaja on the mix. na onye kwe chi ekwe, maka na ife mmadụ na-emene n'ụwa ma chi ya amaghị ọbụla jambene. Nọmụ dọkịta patient dog iche mmiri nwa n'ofu ozi ọma ka m jiri bịa ọ bụla ife mụ na Chimbalụ ka m na-eme. Mụ na ndị egwu m ogbenye alụ band of Igboland anyị na-asị onye ọbụla chọba akalaka ya onye ma ịchọta akalaka gị isoro n'ife a na-eme
Aya. Papa mi jenu, ijenu. Ayo ijenu, ewo mi jenu, mama mi jenu, ijenu. Ife muna chimu palo kam neme okokoko, ije muna chime, ije munu wame. Ofurunga nwanyi jabale mwa, ata nyuta na fialoro mbaturia. Mwamado chobakala kage, onyobola chobakala kea. Oye mi chota kalaka ge ifaga bankoma. Mi chota kalaka usabola wele. Mi chota kalaka ge popago nyokwego. Mi chota kalaka sini bagomawu. Imebe business obuli je fiam onaso. Ibulu dokinta onyori nworo nwe. Iba politics ibulu aga efolia. Ibulu onye egwu ga-asọbụ ụsọ. Ma egwu abụghị akala aka gị na akaja mbene. Ikwu enukwu anyị ọbụlụ ngwele gị ọjị mbọ efolia. Nwa mmadụ ọmalụchi gị, onye m ọmalụchi gị yo, ife wedele mma. Emalu chigi, emalu akala akage. Oye memalu owagi, osiga akala akage. Ụfọdụ ndị mmadụ nọ n'afụfụ tata, ife adịghị agaga, maka na famalu akala akaba. Famenu manọ bụlụ ije kọrọ. Eme business ọbụlụ sọ nsogbu. Ife chidelu onye ka ọ ga-abụ, ife chidelu onye ka ọ ga-abụ. Nwa mmadụ malụchi gị yo, malụchi gị ka ọ dị mma ifugo. Ife chidelu onye ka ọ ga-abụ, nwa mmadụ malụchi gị, onye malụchi ya ife adịrị ya mma. Malụchi gị yo, ijenu. Ife chidelu onye ka ọ ga-abụ, nwa mmadụ malụchi gị, onye malụchi ya ife adịrị ya mma. Ezi oyi m Sonic, onye jita ọnya ka ị na-eme. Akala ka onye ka onye ji eri. Isi oyi m isi na-anakwolu gị ọgwụ, afịa dịghị agalụ gị ọfụma. Ọ bụkwa akala aka gị ka ị na-eme. Ụfọdụ si na-ekelụva aka, ụfọdụ si na-ebuluva nsị yo. Akụkọ ndị mgbu eneme akalaka mficha ka mụ na-ajụ. Akalaka mmadụ adịghị eme nya mficha. Destiny may be delayed, but never to be denied. Try to do your best and leave the rest for God way. Nwanne m malụ akala aka gị n'ọnya ka na-ekwu okwu ya n'ụwa. Kedu maka ọlụlụ ndị na nwunye? Ọlụlụ ndị na nwunye ọtụtụ ife na-eme. Alụọta ala echi onye ka anyị na-afụzi. Atọta ise echi onye ka anyị na-afụ. Ka ngwa gị ife kpatara ya, ka ngwa gị ife kpatara ya. Onye na-achị ịnụ, ijugo Chukwu ajụjụ, ijugo chi gị ajụjụ. Onye ọ bụ nwunye m, onye ọ bụkwa nwunye m, onye ọ bụkwa di m.
iwere speed makpute iwelu speed makpụta ọ bụrụ ije akara aka ọ bụrụ ije akara aka onye afọ bụrụ di gị datiledi bụrụ nwunye gị onwere ife na-eme onwere ife na-eme nsogbu ụwa abịagodi echi nwata nwaanyị ekwechiri ibe gị akaụntụ gbagodo dịrị anyị lọvụ na aka na-asọ ọ bụrụ ije akara aka ọ bụrụ ije akara aka efugo ije n'ụwa si n'akara aka ije n'ụwa si n'akara aka alụmdi si n'akara aka o si n'akara aka ego ụwa si n'akara aka ije n'ụwa si n'akara aka akụnụba nke ụwa si n'akara aka efugo o si n'akara aka onye gachi ya dị mma jebe na dibịa ji gbafa o mama mi Dr. Patient Dogwe ichemili n'oru egwu mụ na-eteti o si n'akara aka m ife mụ na-eme n'ụwa m bacha si n'akara aka onye mụ chekwube Okafọ mmadụ ka anaghị o si ya m na ntị oyime ejima Patient Dogwe olu m ekene jisike oyimotu jaja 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 DJ Tujaja on the mix. oyimotu jaja oyimotu jaja DJ Tujaja. oyimotu jaja oyimotu jaja oyimotu jaja DJ Tujaja. oyimotu jaja DJ Tujaja on the mix. oyimotu jaja oyimotu jaja Tujaja nwogidi achukwu jidofọ lobezi nwoke dị mma promota m na-alaba eze ya ọ ga-adịle gị mma kedu maka nwanne m Chinedu nwobi dị mma Edu bros nwanne m Innocent boy olu m ekene gị yo Chinedu Italian Connect olu m ekene gị yo ọgaranya ndị lomenu mane uche chukwu ga-eme nwanne m ụwa si n'akara aka ije n'ụwa si n'akara aka ihe ọma nke ụwa si n'akara aka n'ogo o si n'akara aka akụnụba nke ụwa si n'akara aka ije n'ụwa si n'akara aka alụlụ di na nwunye si n'akara aka o si n'akara aka nwanne malụchi gị ịmalụchi gị ife ụwa dịle gị mma efere ya ijenu ife Chinelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụchi gị onye malụchi ya ife adịle ya nwa mmadụ malụchi gị ijenu o malụchi gị onye ka ọ ga-abụ nwa mmadụ malụchi gị onye malụchi ya ife adịle ya mma onye m kọrọ sili fani ide ga-agba ọsọ na ndụ gị ijenu ife Chinelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụchi gị onye malụchi ya ife adịle ya nwa mmadụ malụchi gị efugo ife Chinelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụchi gị onye malụchi ya ife adịle ya mma DJ Tujaja on the mix. Yo, my name is Patient Dog and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound and one live in DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother.